Nwanne m nwoke chụpụtalụ bụ na be di m n'obodo oyibo na-achọ kịta ka o bulu ụzọ kpọlụ nwunye instead of mụnwa ọ chụpụtalụ na be di kpọgali ya obodo oyibo. Nwanne m nwoke a na-agwa unu maka ya mụnwa zijeli ya obodo oyibo. Mgbe di m bịara ịnụ m, di m bụ injinia, si m na ya na-ejekwa ọlụ n'obodo niile dị iche iche and ya na-anọ ọdụ well ebe ahụ, na ọ bụkwa na ife m ama mmenwu mụ hapụ ya ka ajebe, na ya ma like ya dobe m ka m na-agwụgharị ịghọtara na mgbe ụfọdụ na ya ga-anọkwa 1 month, na mgbe ụfọdụ na ya ga-anọkwa 2 months, mgbe ụfọdụ na ya na-ejedo ọlụ na mmiri ịmagolo ụdị ife ahụ, na ọsọ nwaanyị ga-enwe ndidi ka a ga-anụ, na ọ bụ na ọ bụrụ ife m ga-emenwu mụ gwụ ya nsị a na nsogbu adịrọ, na ife m ga-emenwu. So o wee bịa mee ego, mesie ego mụ na parents ya bie ndị be anyị like mkpọ ọnya si ya mụ na ndị be anyị na ma likere etu mụ na parents ya si wee bili, na ọ bụrụ na ọ ga-achọlụ m ebe nke m ka m bili na ọ ga-aka mma di m kwalụ gote ụlọ mụ na ya na-abọ wee bili ịghọtara na. So ọ bịazi o jebe ọlụ, mgbe ụfọdụ ọ nọ 3 months, mgbe ụfọdụ 2, mgbe ụfọdụ 1, it depends. O wee si ya na fa ga-emepe akaụntụ ka a na-etinye ego na ya, ka o si ebe afọ na-ewere ego na-eme ife dị ya mma, and na akaụntụ afọ na ya ga na-etinye ọkpụrụkpụ ego na ya ịghọtara na ya nọgide na onwe ka ego ga-esepụta nye etinye ọkpụrụkpụ ego dị ya na ya ma like ị na-etinyesi ego niile na akaụntụ ya ya kwalụ. Ọ sị m nne ya amụtagori ụmụaka na-abụ, so di na-etinye gị anọgide ọsọ anya si na ịgafụ ka agolu moto, na-esi na ịgafụ jegolu moto nọ si anya si na ịgafụ. Onwe mgbe arụ anwụrụ mami ya ka o trite mami ya na-esikwa na ịgafụ trite mami ya. Ọ sị m nne na ego dị na akaụntụ a bụla ezigbo ibu. Ọ sị m ọkwa na ya wee bido ịmagolu nwanne nwoke fụ ka ya si welu eli ego na ego dị. Ọ bịa na-ayị ego ya na-enye, ọ na-ayị ego ya na-enye. Ọ sị m na ya katazie enye ego wee ya bịa sị ya na ya chọọ ije obodo oyibo. Ọ bụrụ na ya lụọ obodo oyibo ka ya tanataba moto ịghọtara na mebe biznes ka befe emepe nke nwa na ihe a bụ opportunity. Ya sị na oke na ọ dịkwa mma, o wee bido naanị ya ego na ihe izizi ọ nara ya bụ 5M na-enye. O wee jee mebe ihe dị n'obodo oyibo, megide ihe dị n'obodo oyibo mesie wee chi ije obodo oyibo, wee sị ya na ọ ga-enye ya ego ọ ga-abụnyarụ na eke a were gafe wee tanataba moto ịghọta na ọ bụrụ na ya lụọ na ya ma mfụ ọlụ, mana asị onye bịara abịa na enyi nwoke na ebe afọ oredi na ya nwere ike igote moto tinye shipuo ọmaganata instead of ichebe mgbe ya nwere akwụkwọ na mgbe ya mere nke a na mgbe ya mere nke a. Then ọ bụza na moto ndị afọ natazia ya na-elezie ya na-ewere ego ya wesiziela ego nye doweli ege ya wee kwalụ na ya gwarọkwa die. Ọ sị m nne na ihe a na-ekwu ihe a bụ na dollars wanyị na ego dị edo na naira. Ọ sị m nne kekwana ife a ga-eme, ya mara ife a ga-eme ebe ego dị na akaụntụ ya and na di ya mara ife na-eme ego na ego dobelasị ego ọkpụrụkpụ ọ bụ ịghọtago. Ya wee jụọ di nwanne ya nwoke ego ole ka o need. Ọ sị at least 50M. Ya wee sị ya na ya wepụ 50M na akaụntụ na di ya ga-amasị ya na o nwere ka o si ama na akaụntụ dọ n'afọ ya na before di ya ga-eje ma na ya return sigo the whole money. Ọ sị m ọkwa na ya wee sị oke na ya ga-enye 50M, ya ga-eje exchange enye to dollar wee bịaka welu wee jebe. Ya wee kwelụ wee sị ya na ya ga-enye 50M ka kwesịrị 50M. After 2 weeks nwanne nwoke chighete si ya ego onedokene nwa na akaụntụ afọ. Ya sị ya kedu ife ọ chọrọ iji wee chọọ ime ego onedo na akaụntụ afọ ka ife ya na-agwara ya. Ọ sị ya because na enyi nwoke si ya na 50M ama nzuzi o, ya mezuo onye 70 ka ha wee dụshọ ma ọ makwa ofu kọntena nọ n'ime. Ya wee sị ya na ya wofu ego na o nwerezi ihe ga-afọnụ na akaụntụ dị na ọ ka fọzi ihe dịka 30M. Ọ sị ya na o nwere ife ome na anwụọli ya iyi. Ya wee kwala wee dee ego niile ego dị edobere na akaụntụ ya wee nye nwanne ya nwoke. Nwanne ya nwoke wee were wee travel. Nwanne ya nwoke lụọ obodo oyibo. Ya wee kpọbịa sị ya ka ekwenu moto nwa 1 month aga, ka ekwenu moto nwa 2 months aga, ka ekwenu moto nwa ọ gakwanụ 8 months. Die nata nọsịa na di ya amọrọ dị. So ọkwana ya nwanne ya nwoke wee sị ya na ya bịazikwala obodo oyibo ewee bukwe nyanwacha ndụ
wee bukwe nyanwa Chandụ. Ya wee sị ya, ị bụ ohi Chandụ m, ka ife ịchọ ka mme? Kedu ife ịchọ ka mme? Na ọ bụrụ na di ya mara na di ya ama forgive ya, in fact na nke ya agwuo, in fact na ego ya na ọ sị m nna akwana ya. Ya wee cheketa ihe a ga-eme na ya mara. Nwanne ya nwoke wee sị ya gwa die na ya da anọzi. Ya gwa die na ya da anọzi. Ọ bụrụ na ọ gwa die na ọ da anọzi, ya gbafelu ya jebe Ghana. Olu na Ghana na o nwere enyi nwoke nọ na Ghana, ya nọ n'ebe afọ. Ọ bụrụ na ya mesie akwụkwọ ka ya mee gịnị ka ya sizie Ghana wee kpọzie alafa bịabazie obodo oyibo. Na ọkara mma na ọ nọlụ di ya, and number one na di ya ama forgive ya, number two na o nwere ike ịkpọchi ịgbagoro kwuwe so many things kwusie na ya mara ife a ga-eme. Nyecheketa ife nke na ya mara ife a ga-eme, ya gwa papa ya na mama ya fa na-eti si na o mee mistake, fa na-eti na ya mara ife a ga-eme, na si na chi egbukwa enye. Kedu ife a ga-eme? Ya wee dee leta, desie leta dobelu die, si die na ya chọzi wee kpọrọ ụmụaka na abụọ wee gaba Ghana, ebe nwanne nwoke si anya gaba na nke enyi nwoke ka aje nọrọ. Ya wee before ya pụọ Nigeria, ya wee test alụ die, si ya na ya adọrọzi interested. Ịghọta na ya chọzi, maka na ya wetara divorce paper fil ise dobelu ya n'elu tebụl wee pụọ. So die wee nweta the test, wee bido wee test ya, si ya na ọ bụrụgodu na ọ chọrọzi, kedu ife ya mee? Na ya da reply ya reply. Ka ekwe n'ife ya mee, na ya da reply ya reply. Ka ekwe na ụmụ m, na ya da reply ya reply. Die wee sị ya na ịmala ego niile ndobe na akaụntụ gị 100M, na ya chọọ fa ncha niile, ma ọ bụrụ na ị chọrọzi ka ijebele onwe gị bịazana ka anyị gbasaa. Na ya da reply ya reply. Ụjọ na ya nwere ife a ga-eme, na so ebe uche ya dobu gịnị, nwanne ya nwoke ga-abịa durie ka a pụọ outside the country. Mana mgbe ihe a niile na-eme, na ya na-akọlụ nwanne ya nwaanyị. So di ya wee natacha ọnụ ya ọfụrọ, di ya wee were eke wee jebe be ha, wee luo wee kpụrụ onye ọbụla ọfụ n'ebe afọ. Nwanne ya nwaanyị wee kwube na ya gbajee Ghana. Di ya wee chọọ private investigator wee chọbịa.